Ebera for interview. Bishop, I be am for interview. Ele ebera for. I don't forgive one. Ebera for nya. Forgive one. Ehe ga nwota ka ga na nwota. Watch moto ya kwa ni ya no la. Watch him here. Watch him here. Watch him. Ehe ga nwota ka ga na. Obosi ya nwe ị ga nọ n'elu nwu. Ị ga nọ n'elu nwere nwu. Wa bingo. Rotishi tata onye nda awụsa ataga. Rotishi iche onye awụsa ataga. Ịmara ukwu agwa. Nọ na m ewere myself na apeghi. Ekwe nke ike ga akwa. Ị anwụ n'elu m bịa ka nwụọ. Ọnwụ ga-ewu mụnwa. O tego nchọrọ igbu gị. Bịaba. Ịtụka m ụjọ. Akwadoro. Mụnwa ga-anwụ n'elu. Ị anwụ n'elu m nwa. Mbọsị m ga-anwụ n'elu ole aka ya nọ n'otele m chi m anwụ n'ike nwụọ. Ikpu m ga-egbu gị. Ama m echejiri m ahụ ya ka iji bugote m. Akwa ịhụrụ otu isi hicha kabad arụ. Ilu ihe ka amụ gbara ngụ. Ị ga-ekwu one day, ị ga-ekwu n'ime ụlọ gị. Ị ga-anụ one day eme explode n'ime ụlọ gị. Bishop ihuru eze gị. Nwa bingo. Gị na ndị na-anya tipa moto tipa ndị a na-ebu aja ma tanka. Gị na ha na-ayị. Mba. Onwebe onye n'ime ya yerela gị before. Mba. Dewe phone a n'ala gị ebili ọtọ gị lara mazụ. Gịnị ka ịgba n'aka ihe ọwụrụ nke ka Otele Rozana? Mba. Mmadụ anwụọla na compound ndị mmadụ. He nọgị n'obi iwu gịnị? Ara. Ese? Ara. Landlord anwụọla na yard ndị mmadụ. Si ihe wara? Yes, sir. Otele Rozana. Ele ihe ji gbara kwado wedding ring n'aka. Ọ bụrụ wedding ring or fancy ring. Yeah. Remove it. Ọwụ otu nshi agbachighị onwe n'ụzọ. Remove it ihe ọwụrụ n'ọhụrụ na-eyiri. Si ihe wara? Yes. Ring ole ka ị gbapụtara ihe a? Ring atọcha. Yes, sir. Ito. Yeah. Again, don't wear any of them. When I catch, I want to arụrụ eji agwa eji emeghe see me, follow me. I just put ya. Yeah. Eyikwule again. Akwechọgati. Yes. Ele ihe mena anaghị eji sekpuru ala like this. Amụọla m. Okay, mụọla ụmụ abụọ. Yes. Okay, ihe o ji sekpuru ya welcome na tọ n'azụ chai. Kwere ka reverse bịa. Gaa front. Face your front. Lekwa ihe mere na nipple ya ji bịa n'okpuru ya bịa na ya. Onye ịmaghị ihe mere nipple ji bịa n'okpuru m ga-abịa na ya. Amara ọnụ m na mebi na ọ maka na m amụgo ụmụ. Ya change position. Retired but not tired. Single mother. Bịa were phone gị. Tinye phone a n'ihu ekwela anaghị apụkosi na screen m nga.
ma ngezegi ụmụ abụọ mụrụ onye ka mụrụ ya Ofonye. onye ebe ya Ebonyi State. ebe na Ebonyi Onchi Igbezi. ebe na Onji Igbeze Ukwu Eze Ụmụọcha. ebe na Ukwezi Ụmụọcha Na be nna m. ịdị afọ ole 34. ka ihe kpọpụtara gị na di Anụbeghị m di. oke eji ọsọ gị na nwoke nọ na-ata ịtụta ime ọkwa ha Yes, sir. nwa agbọghọbịa tụtara ime ọkwa mụọ ụmụ abụọ ele ihe onye a gwara gị iji na-amụrụ ya nwa ịmụọ nke mbụ mụọ nke abụọ nwe iwu isi a kwuru n'isi gị Amara m ọ sị na ọ ga-anụ m. So amarozi m ihe mere size ọchọzi. ụmụ abụọ mụrụ ya nwoke na nwoke ka nwoke na ka nwaanyị nwaanyị Nwoke na nwaanyị. ụmụaka ndị a dị afọ ole Ofu na-aga 9 years, ofu na-aga 5. ebe isi na wọchị m Lagos State. gịnị ka ị na-arụ I'm a hairstylist and enwekwa m POS stand. ele nga a na-ataga gị ihe a onye tara gị ihe ọ bụ onye Igbo ka ọ bụ onye Yoruba Onye Igbo. ele nga ọ na-ọta gị ihe iji teke in mmadụ abụọ Na be ya. mgbe erighị gị ọrụ a ele ihe gwara mma gị na mpa gị Ọ gwa mma m na mpa m na ọ ga-ịnụ m. So gị parazi akpa gị gawazie dị aga biri mba, ọ travel before. So ọ gabara outside country before. So mụ nọzie na be ya na-azụziri ya ahịa. So mgbe ọ bịazie batazie mụ na ya bịazie nọrọ because amazi m ihe mere ọ batazie. ọ gara outside country ga-abirizie na be ya na-erere ya ahịa a na-ata gị na-atụwa gị ime ka ihe bụ isi ọchị gị what is bringing the smile I'm not smiling. I'm not smiling. ewele iwe m ajụọ gị eji ọgwụ jide gị iji gaa n'ụlọ ya vụrụ akpa gị gazie na be ya gaa nọkọ maka ịnụrụ na ọ na outside country onye ji para onwe gị nye ya atụwa gị nke mbụ bịa tụwa gị nke abụọ Mba o. Mba, ọ bụrụ na m nụrụ ọkwa mụ na ya nọ before ya ejebe. so ị na-esi n'ụlọ nne gị na nna gị aga ya latụwaga gị ime a ka ọ n'ụlọ ya gọgọgọgọgọ ka ibi ebi ata gị ime ya abụọ Ebibi m na my own house. So mbịazi m chọrọ ya na-aga. So mgbe m chọziri ya na-aga afọ ime abanụ masịzi ka m hafụ ya ka m hafụ iwofe. afọ ime abụọ anọ masịzie ka m hafụ iwofe ya afọ ime abụọ ga-ese ka ị hafụ iwefe ya mpaghara ebe ọ nọ Ọ nwụọla. ndonna gịnị gburu nna gị Amarọ m, adị m na ụmụazị. ndo eme onye nna gị wụ nwa na-enweghị nna ọfa na-ejidọta na-amaghị nne ya iji aṅa amụ Eji m amụ amụ. iji aṅa amụ Ee.
amụ dosara ala Igbo ọnụ. How many minutes can I on ngam? Amara mo depend. How many minutes? Guess what depend, remember? How many minutes I was kid age that moment working? Amara how many minutes? How many minutes age that moment? Emra la ereshi. Amamneshi. And when I'm going to Tara bag. Oh no. Now family should be up at one and Dara be there. Oh no. Mago Oyara. Oh no. Ijano tagi nushi ushi omuri ganeshi wo. Oh no. Otutiko to lege mboge bapue. Mba. Nketa tala gi n'ike mbụ. Mba. But I tagum before. Nketa tala gi. I talam but I tabem nike. Nwa agbọghọ bịa vuo ọbara nkịta n'ime aka anti-rabies. Eji ogbe atagi ka eji atagi without. Aje okwu. Enwere mgbe ị nọte ewere leda odi nka ndị ka na-eme wakịrị tagi. Mba. Atala ahụ n'ime moto mbụ. Mba. Iwe onye oshi. Mba. Kebish na watch him. Lagos State. Ijaba club. Mba. Ịgbala akwụla mbụ. Mba. Ọ gị nyụrụ ahụ ahụ. Mba. Enwe ahụ ị nyụrụ dị ya na. Ọ bụ ọmụ a. But ị nụrụ dị ya. Anọ m da ya. Dedele bụ oshi kwede ebe ọwụ gị nwa. Ọ gị nyụrụ ahụ ahụ. Ọ bụrụ ọmụ nwa Bishop, ọ bụrụ ọmụ nwa. Dedele ị gara ikele m sọ ọmụ a gị na onye nọkwara ya ọmụ na gị nọ ya. Onye nyụrụ data ahụ. Mme gị ntazi ga nọrọ nga anyụgara m ahụ. Bishop ọ bụrụ ọmụ nwa. Anyụrụ m ahụ. Ọkwa isi mgbanyụ fan na-eme ụzọ. Ọ bụrụ ọmụ nwa Bishop. Dedele ihe mere data dị pụ. Amarọ m. Ajọsọ m anụchara m ya bata amarọ m ebe ozi. Nyokwa ahụ here again. Nyokwa ahụ ndị single mother here again. Nyokwa ahụ ndị retire single mother here again. Bishop ọ bụrụ ọmụ nwa. Damn you, Chineke agbaghị ọkụ. Onye ahụ ga mmeghe interview. Iji alụ ọgụ n'okporo ụzọ. Mba. Atama ga-eji anyụ. Ego enyela mkpughi na-eti. Mkpu onye ambulance driver. How? Genotype of him. AA. Blood group of him. O positive. Born number. 081 44 50 38 34. Now listen. Owu nwoke niile kpọrọ gị
Boroge for marriage. Most of them those in there were you. Most of them wouldn't dojo. Mado bog this serious not or eloge. Give go now. Tabia for Negan. When I him na buggy. Yes, sir. Kay when I gave a banner screen the last time. Actually, no. It's a no gay pulling that Biawanaga Segura Bia Begram here. Eh? Bishop anyway now. Me onye weli we Chineke agbago onye ka ego shigara ka yiri PoP Bishop Obra. onye ka ego shigara ka yiri PoP Bishop achọrọ no da ama mi ya si ni ekwe no do kom choi no do na ga them you ina apuli nke wa ọtọ dranga bịa gbago mere mara bra bịa burana na welcome bịa gbegara m na screen Bishop awo Chineke them you masara ga wo na welcome no nge akọt no di ala na nje me so di ala amo kebere jo mega court ya court ba anu aga efu ana na nepolo bịa na ga n'okpuru kebere bịa jo mega court na ya ele hiji gosi ya before emechala get you lay him tare joga to get ya bịa gbere me na screen for what Bishop ewe ni iwe na iwe ge dey biko Bịa nga bịa gbere mara yiri ara ihe na kuma na screen here dị ọmụnwa them you nwa bingo okay man ihe ọwụla mere ebe aka bara social media niile nga n'iru amala